Orugono. Ade bulukwa mmadụ elu ọkpụrụ ma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'iru. Biko ka ndị gbakọ kịta. Wee benye n'eze a. Eze a eze a dị. Eze a Ugochi tubelu. Eze a Ugochi tubelu. Nwoke ọma na Oraifite. Ị ga-adị. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na Oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye manije ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na Oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochi tubelu. Onye manije ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị ụka erighị anyị from the back. Ndị oche eri anyị from the back. Soja sikala aka ghọrọ ụmụ Igbo. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na-anọ n'isi ya. N'ụbọchị tata bụ eke, bụrụ eke olu mmiri nnukwu eke, mma akụwara maka ya ọfụma. Ụbọchị tata bụ nnukwu ụbọchị na Oraifite. Yes, ụbọchị taa ụbọchị Oraifite ji eme ihe a na-akpọ Ime-Ana. Yes, nyaụ isiokwu anyị n'ụbọchị tata bụ ihe ị ga-ama gbasara Ime-Ana ma ọ bụ Ido Ana, ana ngwuru. Onye ka anyị akụwara tata. What you don't know is only a mystery to you and not to all. N'ụbọchị tata, mana bifo anyị gaba n'iru, ihe nchọ ka nkọwala gị bụ maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-emechi taa. Yes. Ọ bụrụ na anyị echa lechaa ụtụtụ a, anyị ejegoro n'ụtụtụ jee gọọ ọfọ chụọ aja n'isi ndị niile sonye na aja. Ọ bụrụ na mmesịa lechaa now, I continue. Anyị ga-eje chụọ aja dị iche iche, anyị ga-eje na mmiri jee chụọ aja kpee ile ọma n'isi ndị niile sonyere anyị all over the globe. Anyị nwekwaziri eburu na anụmanụ ndị ọzọ anyị ga-eji wee chụọ aja to entities of powers na temple emesịa were mesara aka n'isi ndị niile sonyere anyị na aja nke ọnwa Julaị a all over the world. Like I keep saying, distance abụrụ a barrier. Ebe ọ bụla ị nọ under the sun, you can partake in this group sacrifice. Ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa August, then you have only today from now till midnight of today to join, because August only will start 1st of August being tomorrow. Ndị na-esonye bụ na aja amarigo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu
If forward your 3 prayer requests, you made donation token to the account number. A chat is them na WhatsApp. Can what other details I need it from you in order to book you. Yes. WhatsApp number is 8081 081 8243 871. I repeat, 0813 0813 8243 871. Let me mention it for the last time. 0813 8243 871. Send message on WhatsApp that you want to join in groups ritual, monthly ritual of August. Yes. Nke a bụ ọkwa dị mkpa. Nke bụ ọkwa dị mkpa bụ ị na-enene anyị ebe ọ bụla isi enene anyị from all social platforms. Ọ bụrụ na from Eziokwu TV, ị na-enecha ya gwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Nke bụ ọ bụrụ na ị na-enene anyị from other social media handles. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afa aka ị ga-eji nweta na social media handles. Ọ bụrụ na ị chọrọ i-rewatch this program, ị na-watch from Eziokwu TV, mana ị chọrọ i-rewatch ya, ị gaa na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, ị watch ya again ma ọkwa na Facebook. Nke a bụ ọkwa ị kwesịrị ịma. Nke ọzọzi bụ gbasara ndị na-awọchi eso anyị na Eziokwu TV bụ free to air channel. Ọ bụrụ na ị chọrọ i-watch any of the movies again after ka ị watchara ya na Eziokwu TV, jee na Ugochi tubelu movie productions, ị watch ekwe again na YouTube. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Dịka nsi wee kọwalụ gị bụ ihe ị ga-ama gbasara Ido Ana maọbụ Ime-Ana maọbụ Ido Ana ngwuru. Ọnya ka anyị ji bịa n'ụbọchị taa. Mana ihe m chọrọ ịkọwalụ gị bụ na this word you are seeing, this gross material, mgbe Chukwu Okike kechara ụwa, this word you are seeing, o nwere ndị bụ caretaker before man arrive on this gross material, the earth you are seeing. Those are elemental beings and animals. That is from animistic kingdom, animistic realm. Can use language here, or how about living this gross material thousands of years before man. Now, for you to be successful, akwagolongi na enwere elemental beings na-arụ ọrụ na 4 cardinal points. Na-arụ ọrụ na 4 cardinal points: east, west, north, and south. Nke representary the Eke. Agwa gị na Eke bụ masculine element. Gwa gị na Orie, Eke bụ the sun, representing the elemental being from the sun, moon, and stars. Their work is to energize the entire globe, the entire universe. Gwa gị na enwere the feminine, the water element, that is Orie, representing the water elements. Nke gụnyelu the mammals and water sprites, etc. Now, gwa gị na ha bụ feminine element. Wee gwakwa gị na enwere afọ bụ masculine element, nke bụ salamander, etc. Yes, na masculine. Gwakwa gị na enwere ụdị another one bụ nkwọ bụ feminine, mother earth. Na feminine a bụ the gnomes. Yes, is the earth element, the gnomes and the herbs. The herbs are the elements now for maka growing of crops. Here, Coronana, call it the trees and the the word is just not a piece of eche. Chukwu Okike program no. Ndanjelu nke Chukwu na-take care of ihe niile okereke. O nwere ndị ọrụ ha bụ ịda afụ na ihe a kọrọ n'ubi na-eme ọfụma. Dịka ma flowers, trees, ha na-eme. Mana ị mara na o nwere angel nke Chukwu na-afụ maka ya. Agbọrọ ya the herbs.
Onya batara ị nwere ike ifudebe ha n'anya dịka anya mmadụ nke ị nwere ike ifudebe ya bụ na ị nwere ike notice na butterfly and some insects will be coming to the flowers, some aroma will be coming out. That is the only thing I can see. But I can tell you that the elves are at work. Yes. So for you to be successful on earth, believe me, you can't do without them. Then the land element are gnomes. For you, you might not understand that even rock grows. Have you asked yourself why, if there is a kind of the cave? Yes, the cave, we normally have them in so many places in Igbo land. Have you ever visited the cave? Are you not surprised the architectural level of those beings that once lived there? They left because some of us we are abusing the nature. So our activities is no longer in harmony with theirs. But I can tell you, they are here on earth thousands of years before man was created. So for man to live here successfully, he must build what I call PR, personal relation, with all these elements in order for you to be blessed. They are in charge of the natural laws. And once you did not put yourself contrary to their originally ordained work, you are in good book with them. You will be blessed. But once you go contrary against that natural norms, laws, you will crash with them. And you will have yourself to blame. Because their work, they are here to serve God. However, in their work, they can normally come across man. So, but what I can advise you is learn how to be at peace. Build personal relationship with them so that this world will not be a miserable place for you. So try to be at peace with them. Today, my town, likewise other towns, normally choose a particular day in this month of July that is coming to an end today. Yes, today is 31st July. Today is a day set aside by my town. Yes, like I told you before, now, that Igbo calendar is 13 months. Meaning, Igbo calendar will count on 28 days each month, making it 13 months of a year. It will give you 364 days. That is our own Igbo calendar counting. Yes, but if I use the Georgian calendar, we all of us know, we call it July 31st. Yes. The day they are celebrating the idol called Juno, the feminine entity. I don't want to start going on because I have already told you about Juno. Juno is a feminine entity in Italian. Juno is a feminine that's in charge of giving fertility. It's an idol of fertility. Yes. Sometimes you people don't even know that month of January to December is named after their gods. Anyway, that is story for another day. Today, in Igbo land, we are celebrating the land, the Mother Earth. Let me put it in a way you understand. We are celebrating the gods of the land. Yes, that is what it means. So today we call it Ime-Ana. Ime-Ana about that, Ana, as you know, Ana means land in Igbo language, and Ana means land. Yes. So today is the day we are celebrating that land, the gods of the land. And I can tell you, some people don't know that something actually is happening in the land of oraifite today. And in most towns in Igbo land. Yes. So today is Ekolu. Ekolu. Sometimes you will not know that there is celebration. You know why? You don't know because no in front and back. You don't even understand our own Odinana calendar and the days of activities, because foreign religion have already superimposed theirs. So we normally count on their own. I know some of you are getting ready to celebrate Feast of All Saints, December 1, by the Roman Church. But the one of your tradition, you don't know. So today is the day we celebrate the gods.
Yes, it's a great day on our land. Now, I will tell you that today is the day, special day to honor the gnomes, the earthly element that is in charge of making sure that this land um, is we are at peace with the gods of the land, and they help us to grow our crops. Sometimes what the people don't understand is that God Almighty, after creating the entire universe, He rested. And remember, even your Bible told you, right, that God rested. I can tell you why. The thing is that after creating the entire universe, He says that what all He have created, they are good, because He have already delegated powers to the elements and entities of powers that will be in charge of all the face of life. Then, and He rested, meaning He have already entrusted all the earthly governance to the caretakers to make sure that this world is a better place. Do you know the way Mr. President, after allocating all the referrals of government and the agents of government, parastatals, ministers, and the rest of them, there are people manning them. So Mr. President can actually travel outside of this country and be at peace in Nigeria embassy in New York while everything moves smoothly. That is something Almighty God. Yes, Almighty God is in His own throne while everything is moving on smoothly. If you deserve to be blessed, the elemental beings that are in charge of blessing people will bless you. Yes, today. So I want to teach you what you don't know. Today, I will use this opportunity of celebrating the gods of the land to teach you as a father how you can install your family altar. Yes, how you can store your family altar and celebrate with the gods of your land, gods of the land. Yes, I will teach you all that today. But why I digress a little is for me to tell you the importance of celebrating that. Now, like today, we call it Ekoru, meaning big Eke. Like I always tell you before. Now, I told you that Eke has big Eke and small Eke. Yes, I want to use that language for you to understand it. Yes, naturally in Igbo land we call it Ekolu and the Ekoporo. In every 4 market days have Olu and Okporo. Meaning once you hear Ekolu, bear it in mind that it's talking about Nnukwu Eke. Once you hear Orie, Olu, it's talking about Nnukwu Orie. Once you hear Afo Olu, it's talking about big Afo. Once you hear Nkwolu, it's talking about big Nkwo. Now, once you hear Eke Okporo, it's talking about small Eke. You hear about Ori Okporo, it's talking about small Ori. You hear about Afo Okporo, it's talking about ordinary Afo, Obere Afo. You talk about Nkwo Okporo, it's talking about small Nkwo. Yes. Do you know why they are arranged in this format? Because there is some celebration that you can perform in the Okporo, that is the small one, and Oru in the big one. You understand? You have to do the calculation. Now, this year, it fell on 31st. Next year, it might fall on another date. Yes, that's why for you to be following, you need to understand the calendar of your Igbo calendar so that you will be able to see how the calculation being done. Now, what am I saying? Ama nne mụtago ihe na-enwelu obere Eke na nnukwu Eke, ori obere na nke nnukwu, ọkwa ịma. So Igbo language, so mgbe ụda na-akpa nkata ịnụ ka mmadụ sịrị Ekolu mara nọ nnukwu Eke ka o miri. Mgbe ị nụrụ o kwuru Eke Okporo, ị mara na obere Eke. Now, ihe nchọji ka nkọwalụ kịta bụ tata bụ ụbọchị anyị ji celebrate ihe gbasara ya. Yes, ihe kpatara ya bụ na o nwere nnukwu mmemme suenu and in calculation or follow n'ụbọchị dịka ụbọchị taa. Yes, some of this celebration might fall n'ụbọchị ọbụla efilu like ka ọ fọlụọ. O nwere ụfọdụ celebration a ga-efilu ka ọ fọọ nwere ụbọchị Nkwọ ma ụbọchị Orie ma ụbọchị Afọ, depends etu calculation of that years wee ga.
or drop permanently fixed. Some of this celebration are drop permanently fixed. The way the Christendom fixed their 25th December permanently. We follow the calendar, the lunar calendar. That is what we follow. So now, do you know why you should always be at peace with this earth element? Go to Leviticus from 15. In fact, if you like, read all Leviticus. You see where God is telling the people that if you, my people, will live according to the natural law, the law I gave to you, that he will bless the land, and the land will be a comfortable place for you all to live. But when you live against the natural laws given to you, that this earth, the land, will no longer bear fruit. And what it means is that if the land will no longer bear fruit, it means that you will suffer. So, what am I saying? What I'm saying in essence is this: learn how to be at peace with Ana Bennage. Onwe ihe a na-akpọ igolu ana. Onwe ihe a na-akpọ igolu ana. Igolu ana bụ na you will be praying for the betterment of your land, your family land. Because if you are at peace with your family land, you are at peace with the gods of the land, your family, your land will be peaceful. O nwere ọtụtụ ndị mmadụ na-ege m ntị na anabe nna ha na-ahụ ọkụ. Ije ga ebe dị iche iche egboru ya na ọmazie gị n'ozi na ngwurube nna gị na-ahụ ọkụ, na o nwere mmụọ na-ebi n'inu, ma ọ na o nwere ihe na-eme na ngwurube nna gị. Ụfọdụ ya akpọ ya n'onu oyibo foundational problem. Yes, some of you are looking at me. You have been going from one place to the other, and they have already told you severally, that you have foundational problem. I can tell you that issue of foundational problem can be solved. Yes, that is what I want to teach you today. How to solve that your foundational problem, no matter what. The thing why you are not succeeding is that you do not know how to do it. This thing is not what you can say, I curse you. If somebody is telling you, maybe a prophet, maybe a pastor, is telling you, go to your fatherland, your compound, destroy it, do this one, carry anointing oil, salt, go there, carry water, go there, spray everywhere. That is not your problem. Let me tell you what you don't know. Let me ask you one thing. That thing you are doing, you carry somebody that is not from another place, come to your family land to abuse the gods of your land, your ancestors. Are you okay? Do you know that? Do you know exactly what you are doing? Let me tell you one thing. Have you ever read anywhere in that your Bible? Do you know why I normally refer to Bible? Because I understand that 80% of my followers have come across Bible in one way or the other. So I want to use what you know to illustrate something for you. So what I'm telling you now, have you ever seen any? Because why I normally use Bible is that it is the Bible readers, I don't know, their own mumu too much. Yes, their own mumu too much. In other spiritual books I have ever read, yes, the Buddha, the Muhammad, and the rest of them, you will never see them doing some certain thing that is unimaginable, that is not logical. Yes. How can, in their own, those spiritual books I have ever read, yes, you will not see them go to their father's compound and start to abuse their ancestors. And these guys that they want to be free. Free from what? Let me give you an example. Okay, let me use Rabbi, Jesus, as an example. Have you ever seen Jesus anywhere ask any spirit to die? Have you? If you can quote anywhere where Jesus asked any spirit to die, I will give you money.
But based on my knowledge, as once a scholar, Bible scholar, I have never seen anywhere in the Bible that Jesus asks you to go and or say spirit die. Spirit cannot die. He understands it perfectly. Now, have you, even if where he encounter unclean spirit, he normally say, get out. Yes, or move out. Which way? However, he cannot say die because spirit does not die. He cannot die unless if that spirit have faced total judgment, that is everlasting judgment, and it was found guilty of second death. It means that spirit will face total annihilation, and the spirit will be expelled from the book of life, meaning total death. Yes, but to say die, no. Now, if you are Chi, you are God, yes, as you people normally call it, you are Rabbi, did not ask spirit to die. What makes you to think that you can be shouting, die, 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 in Jesus' name? That those spirits, you think they are listening to you? Why must you start what you cannot finish? I'm asking you. Why do you want to make yourself their enemy? Yes, those spirits that you are even calling unclean. Why must you drink paracetamol on another person's headache? Do you think you can win them in fight? Do you think? If they are that easy to defeat, why is it that Jesus did not ask them to die? Now, since Jesus did not ask them to die, what makes you think that if you say die, they should listen to you? Do you know that you are the one looking for trouble? Our people do say in our local balance that in Yanga they sleep, trouble go wake up. Are you seeing where your problem is coming from? This earthly element, I told you, they are negative and positive. You attract the one that you befit. Yes, if you want good spirit, you are living soiled and spoiled life, and by soiling your hands, naturally you will be attracting them, negative ones. Because in life, Galatians 6:7, whatever you sow is what you reap. Now, I can tell you, if you are doing it, stop it for your own good. Stop telling them to die, send fire, and let fire start burning everywhere. Now, if fire starts burning everywhere, what you need to do, in your father's compound, your forefathers prayed earnestly for the betterment of the family, and they have good intention. Believe in me, your forefathers, what they anchored good spirits in your family, building personal relation with entities or powers for the betterment of the family. So you don't need to go there and start abusing them, calling them names as if they are responsible for what you are passing through. I can tell you, 90% of people that are shouting my forefathers, you are the one that committed crime. Some of them have lived wrong life in the past. So clear the mess. Yes, you are the one that will clear the mess. So what I'm telling you concerning Anna today is that your land will bless you if you are at peace with land. Never you put yourself in the cross line with the gods of the land, because they are the one that will bless you if you are at peace with them. Let me tell you, but some of you went to your villages and abuse and desecrate the gods of your land. That is your problem. You jeopardize your chances by that abuse. You call always spiritual work in their father's house. You carry all those so-called prayer warriors to your father's house and start abusing your ancestors. That is your problem. So what I'm telling you is that today, what you're supposed to do, that then somebody is telling you that Anaben na is just because you are not at peace with your ancestors and spirits of your forefathers. And therefore, like they are not angry with you. So for the fact that they are not angry with you, the normal blessing that you're supposed to be getting from your root is not forthcoming. That is exactly what your pastor saw.
And by that reason, you now, instead of you to go for appeasement, you now would like you are returning fire to fire for fire. It cannot win. I can tell you. Many of you have engaged in such services 4 or 5 times, inviting so-called men of God in your families. I want to ask you how far? After spending money, how far? So that is not the way to go. What I can tell you, choose the path of peace. Choose the path of peace for your own good. Yes. Do you know that if you want case to prolong, if you are having issue with your brother or your sister, you want that case to prolong, decide to go all out for war. You start from police, find out the case will be dumped in court for years. You are still going there. But if you can summon courage and go to your brother, say, brother, I'm sorry. Whatever that is our problem, let's settle out of court. I can tell you, matter of days, you can settle that matter and restore peace. So this problem, yeah, I'm saying is a foundational problem. You are running helter-skelter, going to one church and the other. What you are doing is escalating the matter. It's like going to court. It's simple thing that ordinary orgy, ordinary egg, ordinary cock and hen can solve for you. So today, I want to tell you how you can restore or maintain the family altar. Now, let me have it. This is Ogbuefi leaf. This is the female Ogbuefi leaf. This is male Ogbuefi leaf. But you can use any of them. You can use any of them. But I will advise you, if you can get this one for this particular work, better. Feminine. Because each of the Ido Ana. And why doing Ana? All the feminine entities, Mother Earth, you want to anchor them in one place as your family altar. So what you do, look for this leaf, look for the stem, branch stem of this Ogbuefi. Yes, cut them into pieces like this. Yes, this size. Cut them or something like this. Okay, cut them something like this, like 4 pieces, representing 4 market days, 4 cardinal points. After cutting the stem, this size, this size, then have it with you. Then have your nzu, the white chalk, have your edo, have your hot, have your cola. Then bring the the hen, yes, hen. Then what you will do is that you are the one that will do it. No dibia or herbalist can do it for you. Yes, because it's your family ancestral altar. I want to teach you how you can arrange that and install it. So what you will do, look towards the sun. Call your ancestors. Tell them that today, you, the son of Ibezim Okafo, yes, you, Ifeanyi Okafo, the son of Ibezim Okafo, that you are standing here and they are calling all their ancestors. Yes, their ancestors, that today you want to install Ido Ana. You want to give them a place. You want to erect an altar for them. Then after calling your ancestors, any of them you can remember their names, call. Yes, it's a pity that most families cannot even name their ancestral names up to 5th generation. Yes, so it's quite appalling. However, how many generations you can remember, mention them. Even if it's only your father, name you remember, or your grandfather you remember, no problem. Mention them and ask them that please, ask them to call one another. That today you want to call them and today you want to make peace with your ngwuru benna. Where say na ngwuru benna no ma ajugu n'oyi no yekwu n'oku. That you want to make peace. Everything is not fire by fire. These things you are not going to carry one man of God come to your house, collect 200,000, 500,000 from you. You are just wasting your time. What you are doing is like calling a lawyer to go to court to go and argue your case, which you can easily settle with your brother. Let me give you a simple method. I can tell you with this thing I mentioned now, it's not up to 20,000. Buy yam. Yes. Now after that, do saraka.
It's not up to 20, but you will settle that problem you have been running from one pillar to post. Yes, what you will do, go with contract heart. That I'm sorry. Call your ancestors that they should welcome you like a prodigal son. But today, that you don't know, please plead with them that they should not use what happened in the past to suffer you. That you are a child. They don't understand. That's why you did the way you understand it. Now, here Agwahana, ha because they want an answer for how now, it was easier. Ọ na tata ụbọchị eke ka ị na-achị ịdọnya ma na ngwu ịgbakọ ndị nna nna gị ha and the entities of powers ndị na-agagharị na-eme mma n'ụbọchị eke na ọta ka ị na-adọ ana ngwu na ụbọchị ọbụla ịbịa kpọọ ha na eke abụ na eke ha kwudoro gị iwere dacha ogilisi anwa that steam of ogilisi push it into the ground like half of it, let half of it enter ground, then you bring another one, another steam. All the entities of powers that receive blessings and work on Orie Market Day, that today you are calling them down to be with your family and help you and bless your family. You push it down. Like half of this team will go down. Then you bring another one. You call them on Afo, any Afo, that you are calling all the entities of powers that normally goes around doing good on Afo Day to come. That you are installing your family altar today. You push it down like half. Then remaining the last one, you're now calling the entities of powers. Then to come down. You push it down, half of it. Now, after pushing it out, you will notice that that thing you have pushed on the ground has 4 edges. Yes, 4 edges. That 4 edges representing 4 cardinal points. Is anchorage. Is what you are doing now is like anchor. Yes. Sometimes you people don't understand what you have, but you celebrating our Igbo man's altar. Yes, this is installation, and there is power in spoken words. So after doing it, you now call the ancestors and the other band like say na hand no. You may say child who glisi. The na sentia a big develop hodge. Here they use alcohol ogilisi. Alcohol ogilisi is a spiritual tree. So it helps to attract spirits. Yes, that's why it's more preferable in installing anything. So you put it in the middle of that 4 cardinal points. That ogilisi. Now you use your white chalk. Hanzu na ngwo eke orie afọ that 4 cardinal point. You use your edo kwubi okwu si na ọ ga-edoro ezinụlọ gị n'ihe niile dị ọkụ na ngwuru a ha niile doo. Nzu ị na-atụrụ ya bụ ihe ọma dị iche iche bịawara ezinụlọ a afịara n'ụbọchị na-anọ. Imesịa ya iwere nkwụ ọkụ tụsa na ogilisi nke mbụ nke eke anwa tụsara nke orie tụsara nke afọ tụsara nke nkwọ gwa ha na ogilisi anyị na-atụsara ha nkwụ ọkụ a. Gwa ha na nkwụ ọkụ ị na-enye ha bụ ka ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ ha mekwazie ka ị na-apụ ọkụ. Imesịa ya iwere ọjị iji ịgọ ọjị anwa ịgwa ha ịkpọkuo ya ancestors. Ịmadụ ka esi akpọku ịkpọkuo ke ntị ka nye gị example ka esi akpọku ụmụ mmụọ ka m wee rụọ mụnwa na-adọ anangwu akpọkuo m n'ụbọchị tata mụnwa bụ Chukwu nọnyere m enwe na m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na nna akpọku ndị nna nna anyị ha ndị kụbara anyị nụ ndị nna nna anyị ha ndị kwara ngwuru a ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Akpọkuo m afa nna m enye obi enwe na nwa efo eji efo isi Eze-Ana ikeri ha ihe a gwụrụ na agụgụ m my 5 generation ancestors. I call them. I now call Ana oraifite what's anabe nna m kpọọ anabe nna m akpọọ m Ana oraifite ya bịa tọọ ọchị akpọọ m agba na Ana oraifite ihe na-emere ya oraifite ihe mmụọ niile na-ejere oraifite ozi ha biko ha bịa tinyere m aka n'ụbọchị taa. Akpọọ m ihe oraifite ji wee dịrị ihe oraifite ji wee dị ebube ha bịawa. Akpọwa m ndị oru na ndị Igbo ha bịawa. Akpọwa m ndị egede na ndị mbụ si ha bịawa. Akpọwa m ndị Anịka Ntana ha bịa.
akpọọ m ndị ichie ugwu na ndị ichie nta, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị. Akpọọ m ana Oraifite na ana Edo, akpọọ m ihe ana Edo ji wee dị ebube, akpọọ m ihe Anambra ji dị ebube, ihe ana Igbo ji dị ebube, niile bịawa. Akpọọ m ụmụ mmụọ dị iche iche si abịa. Ọ bụrụ na be anyị akpọọ m ụlasị alụsị nwere mmiri si abịa, akpọọ m akpọ ọkaleta, akpọọ m udo, akpọọ m ogwugwu, akpọọ m udo si abịa, akpọọ m mmụọ dịbe nna anyị, akpọọ m ngene ezumere si abịa, akpọọ m ogwugwu ọdachi alụsị ikwu nna m si abịa. Kpọcha ya akpọọ m edo nne, edo na-eweta ife ọma, kpọọ m ya. Kpọcha ya akpọọ m alụsị dị iche iche, akpọọ m alụsị ikwu nne m, ogwugwu anụmanụ, akpọọ m ya. Akpọọ m udo awọ, ebido mkpọwa alụsị dị iche iche dị na be anyị. Mkpọwa ha niile ma nne nkịsị ha, kpọwa gba nne nkịsị, kpọcha ha. Akpọọ m mmụọ niile dị na ana Oraifite si abịawa. Akpọọ m mmụọ onye nna na Nnewi, eze edemewu, kpọọ m ya. Akpọọ m edo si abịa. Aja ma agbada ma ọzọ ụbụrụ, obodo niile anyị na ha gbara okirikiri. Akpọọ m ọzọ ụbụrụ si ya, akpọ ọzọ ụbụrụ abịakwa. Akpọọ m mmụọ nọ na bi Oraifite n'aka ekpe afọ ukwu, akpọọ m ogwugwu ụzọ ọgba, kpọcha ya. Kpọwa mmụọ niile dị iche iche, kpọcha ya. Kpọọ mmụọ niile n'ala Igbo. Ọ bụrụ na akpọọ m ekulo, mkpọwa mmiri, akpọọ m mmiri. Kpọcha ekulo, akpọọ m njaba, akpọọ m ide mmiri, akpọọ m mmụọ dị iche iche, ojola atalị, kpọọ mmụọ dị iche iche dị na-agagharị na-eme mma. Kpọcha ihe niile abụọ maka etu ikuku ukwu dị, etu isi mara ụmụ mmụọ ha ga-esi na na-abịa. Mmụọ bụ nke ịkpọrọ ị na-adị na mma, ịkpọ ya ọza gị. Ịkpọwa mmụọ niile ị nwere ike ịkpọ, kpọcha ha, esi ha onye ịkpọrọ gakpọ ibie. Na gịnwa bụ nwa dị etu na wapụrụ ha ọjị n'ụbọchị taata, na o wetara ọjị weta ndụ, na ndụ gị ga-adị. Tee na awara ha ọjị, ha were akụ na ụba, ihe akụ na ihe nwe warụ ọjị, maka na ihe onye ji mma onye tụrụ okwu ka o ji anaka. Ị ga na-akpọ ha, maka na ọ bụrụ na ị kpọrọ ha, mmadụ hapụ ihe o ji ama mma mmụ ya alụọ. Ọ ndị a bụ ndị ikwu, ndị ibe gị, ndị ịkpọkuru. Mmụọ niile ịkpọkuru mmụọ ga na-emere gị ihe. Etu a ka o si wee dị. So gịnị ka m na-ekwu na ya? Ịkpọwa ha, kpọchaa ha, ihe ị ga-emezi iwu igbuo si ha na-enye na igburu ha nnekwu na ana ngwurube nna ka ị na-adọ n'ụbọchị taa. Na ngwurube igbo onye bụ nnekwu ọkụkọ, igbo onye bụ nnekwu ọkụkọ anwa ime. Ọ bụrụ na imesi ada ngwurube ka ị na-adọ, ya chọọ ọfọ, ị ga-enwe ọfọ ana ngwuru. Idewe ọfọ ha anwa na in between that 4 cardinal points. Yes, after ka ịdụchagodo ọfọ anwa, dụchaa ya, idebe ya ebe anwa. Igbuzie nnekwu anwa, ọbara ya ga-atụsa na ọnya bụ ọfọ, tụsa na ogirisi ị na-anwa iji wee menya bụ ife. Imesizie ịtụpụta wee pirisie that live ya anwa na ji anwa. Imesia ya, iruo ebe ahụ, iwere ụkwụ ya si ya na ọkụkọ ahụ egbukwara ha n'oge na iwere isi ọkụkọ ahụ na ụkwụ ọkụkọ awụsara ha n'okwu ogirisi anwa dị n'etiti ya. Iwere obi ọkụkọ anwa tinyekwa n'ebe anwa, sị ha ka obi gị na ha bụrụ ofu. Iweruzie dati ji anwa ipiriri apiri ya na obi ya anwa, kee ya into 5 na efere iji. Iwere ofu isi ha niile enye ha nri na eke abụ na eke, itinye na that 1 cardinal point anwa. Iwetakwa ọzọ second point portion, saa niile enye ha ihe n'ori abụ n'ori, itinye na second portion. Iweta nke ịtọ, saa niile enye ha ihe na afọ abụ na afọ, itinye na third portion. Iweta ihe si na-enye ha ihe na nkwọ abụ na nkwọ, itinye na the fourth portion. Fụna ọ ga-afụ ofu n'efere, irizie that one, sị ha ka gị na ha rikọọ. Ịghọtara ya? I can tell you, ị na-eme etu a, ị gara afụ na spiritual strength ga na-abata gị n'ime, maka gị na ọbụ ọzụzọ gị ekwu gị na ụmụ mmụọ na-erikọzi. Ịghọtara ya? And ha ga na-agbarụ gị ọgụ. Ịmara etu a gị na ndị ya aga eme na ibe gị si eje na abịa palọ, ụnụ atakọ nkwobi, ṅụọ mmanya, asị ya padima. Then etu a ka gị na ụmụ mmụọ ga-esi na-erikọ asị ya padi. Ọha gwụgwụ ndị ga-agha agwụ, ọnwụ na ihe na-abịa ime gị na ifuto ha na-afụ, ọha ga-agbarụ gị ọgụ. Ya etu ahụ ị na-eche na ya padima na ị na-egonye nkwobi na-egonye mmanya ga-agba of help to you.
when you need them. Etu a ka ụmụ mmụọ si ga-abụ for help ma if you recognize them. Now ọ bụrụ na imesịa ya ọkụkọ ahụ igbu imesịa ọ bụrụzie dị na onwe ndị ga-asị na ha ji ego na ha chọrọ igbuso ofu ọkụkọ ofu nnekwu anwa igbuchazie nnekwu anwa chọziere igbu oke ọkpa on top fine like today mma ebunyere ana ngwurube nna m taa anyị na-eselebreti ana oraifite mma eji ebe a je gbuo nnekwu ana gbucha nnekwu ana were m oke ọkpa bụkwa n'elu ya ịghọtara ya na ọ bụgodị chọrọ igbu ebu igbucha nnekwu nwere ike gbusi ebu ịghọtara ya so etu a ka o si wee dị down ị nwere ike ị na-eme nke a once in a year or 2 times in a year dependere mana ana m achọ ịgwa gị ị na-edere ka ị na-echekwa ndị ana aga na ha nọrọ n'udo ka ana be nna wee kwudoro gị ime ihe o ji dị mkpa ka ana be nna gị kwudoro gị ana be nna gị anabụ isi mmụọ anabụ the spiritual strength ebe a ka ike bi you know why onye agbata na anyị nwa echiri ọzọ Eze-Ana anyị chiri bụ na anyị bụ ndị na akaji ofe ana onye agbata na mbọsị ị na-echi Eze-Ana a ga-enye gị ofe ana ịghọtara ya ka ị na-agolu ana and ihe na-eji ma na ana wụ the highest njisi gị na ana kwụrụ bụ na onye anwa na-eji agwụrụ ọgwụ onye a na-eji apụlanụrụ gị ihe ọjọọ n'aka ajọ mmadụ onye anwa na-asụ ụkwụ n'ala yes onye anwa na-eme gị na-eje na be dibịa na-achọ ihe ọ ga-eme gị dibịa anwa na-asụ ụkwụ n'ala so for the fact na gị na ana dị mma ana bụ otu for the fact na gị na ana dị mma the gods of the land gị na ha dị na mma ha ga na-agbara ụwa ọgwụ ọ bụrụ na mmadụ chere ihe ọjọọ ya eme gị epushori onye aba onye abatara na ị nwere ike ịfụ ebe onye ọdịnala na-eme ihe o nwere ike ọ na-eme agwụ ma ọ na-eme ofu ihe aka dịghị ana ọcha ịzọdo ụkwụ n'ala onye ụkwụ ya dị n'ala ụkwụ ya na-emetụ n'ala adị akụ uye ọgwụ onye abatara na ị nwere ike ịfụ ebe mmọnwụ na-aga mmọnwụ adịghị ihe n'ụkwụ and onye abatara na ịfụ ebe onye ọdịnala nwere ike ọ na-eme agwụ na biya ịfụ na ọma agbaghị ihe ọbụla n'ụkwụ at that point ahụ ọ gbara ihe n'ụkwụ ya na-emetụ n'ala eme akụ uye ọgwụ yes at that point ahụ ụkwụ ya na-emetụ n'ala eme akụ uye ọgwụ maka na ana the mother earth ịkụ ya ọgwụ nọ ka ịkụ ana ọgwụ maka na mgbe ihe na-akụ ya ana ọ dị rooted with the gods of the land ịghọtara ya so the afọ nwere ihe emewe at that point in time unless mgbe o mechakwasị ya bụwadị ma mgbe o yizi akwụkwọ ma whatever ọ na-asatị mgbe ahụ ọ na-ebe ahụ ọ dị protected unless na onye ana gbara ụchụ that is onye anọrọ in harmony with the gods of the land so onye na-achọ ịkọwala gị bụ learn how to be at peace with ana be nna gị obodo na-enwe ngwuru na-enwe ana obodo na-enwe ụmụnna na-enwe nke ha obodo asị huru na-enwe nke ha yes mana nke obodo na-abụzi the oldest person yes like m ọ bụrụ na mbụ the oldest man na my town nwa gị na-efe ana Oraifite so etu agwa dịkwa na family dị iche iche maka na onye bụ okenye na-eji ofe ana ọtara ya so ihe na-achịkọwala gị bụ learn how to be at peace with the land etu a nchịkọwara gị etu esi adọ ada ngwu ọ bụrụ na ị chọrọ na udo chọrọ gị anya na ịghọtachara ya jee na my YouTube channel ebe a na-wọchị maka bụ vidio jee wọchị ya fim akpọrọ Anger of the Gods ije na ya film ya afọ ebe m practicalize ya nji ọkụkọ n'aka wee mịa go and watch that film on my YouTube channel yes doo aha na ngwuru etu a mana nke ya afọ mere ebe a wee tu nsi wee gbunye m ọkụkọ wee mie nke a wee ebe m fidiri mmadụ chi ya mana ihe yuzkwa that format wee mee nke a na maka na ofu ihe agụ ọ bụ ihe dịzi iche bụ na taa na ana ngwuru ka ị na-atọ ịghọtara ya ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a send alụ meseji na WhatsApp 0813 8243 871 I repeat 0813 8243 871 see you some other time tomorrow n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị na oge aja si na ọmaka ga-emere ụnụ ihe niile ụnụ na-achọ ụnụ ga-enweta ya na onye ụnụ na-achọ ụnụ na onye a ga-ada ise ndị otu m ndị YouTube ekenego m ụnụ ị nwekwara ike isendịrị m personal message
na my personal number bụ 08057837672. I repeat, 08057837672. Daalụnụ. Ọ dịkwa echi niile.